na-ebulukwa mmadụ elu ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu onye ọma ije eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu onye ọma ije eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu tempụlụ ọ ya adị, maka na eziokwu anwa chacha. Ndị okenye ga-anyị front and back, ndị oche ya front and back. Front esikala aka ọgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa. Good morning, ladies and gentlemen. Good afternoon, good evening, depending on where you're watching us from. Welcome you all into this question and answer section. I still remember my humble self, Ogbuefi Eze-Ana Igwe, aka Official Queen Desire Igwe 1 on TikTok. In our midst here, we have our daddy here, a very special person, a very true ordinary evangelist. Daddy, you're welcome, sir. Well done. Before we proceed, Daddy, I would like you to introduce yourself to the viewers, especially lovers of Eziokwu TV. Can you just introduce yourself to the viewers all over the world? Thank you. Viewers all over the world. My name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu, oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi, rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. Okay, thank you very much, sir, for telling us. And before we proceed to today's question, is there anything you want to tell your viewers before we go into the question and answer? Viewers all over the world, if you enjoy our program and you want to watch more, especially if you are watching us from Eziokwu TV, you want to watch this program or watch other programs, because we have over 1,000 lectures on our YouTube channel where we normally teach about Ordinary Igbo daily. Visit my YouTube channel, Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Then if you are watching from Eziokwu TV, you love videos, Nollywood movies you are watching on our channel. If it's an English movie, go to Ugochitubelu Movie Productions. If it's Igbo movie, go to Eziokwu TV Nollywood Movies. Yes. Then love our program, share it, tell your friends and well-wishers about us. Thank you. Okay, thank you very much, sir. Thank you. Number one on our list is, I heard that installation of ROC, that human life must be involved. What is your take on that? Is that true?
Thank you for this wonderful question, because lots of lies was told against Ordinary Igbo. In the true sense of alokose, like I always tell people that in this life we are seeing, why we are human beings, is that God in His infinite mercy gave us freedom of expression because we have conscience. Because of that conscience we have, we are superior than other animalistics and animals. Now, because of that conscience and freedom God Almighty gave human beings, most people tend towards abusing it. But the truth remains that human being, in as much as God gave us freedom, then if we decide to abuse that freedom, we have ourselves to blame. So what am I saying? Ọtụtụ ndị mmadụ, because of that freedom of expression given to man, ndị mmadụ werezie na-eme ihe ọjọọ dị iche iche, then now commit lots of atrocities in the name of na-enyere mmadụ freedom. So also installation in the right sense bụ angelu nke Chukwu nke akpọtụrụ obi n'ime mmadụ, obinyere mmadụ, bring in our midst. Ọnwa kọwara gị na-enwere ụzọ alụsị, ụzọ na-abụ natural alụsị bụ ndị nọ n'ụdị natural traits, abụ sacred traits. Then mana enwere alụsị nke akpọtụrụ nke emere install by man. Naturally, enwere ihe dịka human sacrifice na ebe ọ bụla a na-enwe a na-eme install genuine alụsị. However, maka ihe ọbụla gbasara mmadụ, ọtụtụ ndị mmadụ na-emezi abuse that freedom given to man. Example, when Abraham wanted to sacrifice his son, had he been Almighty Father, didn't stop him. If he commit that deadly act, today people will be thinking that they are doing God favor and they are sacrificing human being. But the truth of the matter is that God did not send any human being to kill anybody because of him. So if we are, I will say, you are installing is from the light region, and his noble act to call upon an entity of power in the midst of man, you don't need to commit abominable act of killing human being in order to install RC. However, some people, because of their own ignorance or because of selfish interest, no will install in the name the Hibalos. But I'm a mache gwagi, Dikonye, Malo, Ye Basalo, Walo. Yes, descendant of Ruri. We gwagi, Abma gwagi. Now, woman, email. You didn't buffalo bala. No, then it's all okay where Hibalos. Oga, you're your own. Nobody sent you. Here, email we made out of your selfish interest because he believes we the mother or the more active. Then, and the one who are saying and do what I go on our Gibia. Each or don't care, man, each or even do Ponyoso. In a more broad school said the again, abroad Nanigo said the again. Here in a mere bar look. So, Otton the mother, he walk a bull mother near. Or they don't know how he will say. So, Obuno were some communities because of that evil person on the throne. Na ndị ọjọọ nọ n'isi wee jee were mmadụ wee hibe arụsị. I can tell you na ihe a hibere abụrụ ezigbo arụsị ka ahibere, ihe ahibere onwe ọgwụ ga-emecha consume ha. So ihe m na-ekwu bụ na original arụsị akpọtụrụ enidro human being ini mmadụ ọbụla na ndụ ka arụsị wee dị ile. Arụsị na-adị ile because of the purity and the noble minds of ndị mere install maọbụ onye mere install. Daalụ. Okay. Thank you very much, sir, for telling us the truth. Yeah. And number 2 on our list, can you enlighten us more about who Chimado is? Yes, she is that spiritual being that is closest being to any human spirit living here on earth. Every human spirit here on earth
has chi. Ọ bụrụ na ndị ụka ọbịa ha na-akpụ ya guided angel. Other spiritual sets, ụfọdụ na-akpụ ya spiritual being, ụfọdụ na-akpụ ya spiritual guide. Mana no matter ihe ọ bụla ị kpọrọ ya, it simply means that unseen guide. Ndị Igbo kpọrọ ya chi onye ụwa mmadụ. Ya bụ spiritual guide ya nwa bụ chi onye ụwa gị. Onye nwa bụ ya guided angel. Ya nwa bụ ọnụ na-ekwuru gị. Ụfọdụ nwere ike ịkpụ ya their third eyes. Onye nwa bụ the conductor, the mediator between you and the spiritual forces and the other realms. So, chi onye ụwa mmadụ bụ your spiritual being. Then you are the earthly clock, the physical representative of that spiritual being, Buchi. So, chi onye ụwa mmadụ bụ that force, unseen force that is behind you. Onye nwa bụ ka ndị Igbo kpọrọ chi onye ụwa mmadụ. Okay, thank you very much. And Ogbuefi, I want to ask this question: Is chi only one man, and is chi only one man, and only man different? Yes, ọtụtụ ndị mmadụ na-ajụ ma ajụjụ ma chi mmadụ na onye ụwa mmadụ ha dị different ka ofu. Gee ntị, ihe bụ spiritual force nọ behind you bụ chi. Buchi bụ your spiritual guide. Then your spiritual guide can actually reincarnate in different earthly body. Agboro chi onye ụwa, agboro onye ụwa mmadụ. Like enwere ike asị gị n'ebe nọ nna mụtara nna gị nọrọ ụwa. Mana enwere mmụọ so that mmụọ anwa, mmụọ nọ that behind that earthly clock nna gị yuzuru as a vessel mgbe ọ nọ n'ụwa. Nna gị agha ebisikwa ndụ. That spiritual force anwa bụkwa nke bịakwara reincarnate kwa gị. It bụrụkwa a different body, maybe with different name. So achọrọ ka I use all the simplest language for you to understand this. Chi onye ụwa mmadụ, onye abatara na anyị na-abụ ya, anyị na-agbakọsi ọnụ chi onye ụwa mmadụ. That force, unseen force that is guiding you, that is following you, na-alụkọ ọrụ ọnụ with your earthly incarnator, with onye ịnọ n'afịa. So chi onye ụwa mmadụ na ya reincarnator bụ one. Don't allow anybody to separate it. Onye agbata n'ọdịnala Igbo, anyị na-ekwu okwu chi mmadụ, a na-ekwu okwu ikenga chi mmadụ. Ikenga representing that particular force, so chi gị. So don't divide them. Don't divide chi gị na onye ụwa gị. Ị kwesịrị ka ị na-echukwa ha, na-recognize ha as one entity. Maka na igwe bụ ike. Stop dividing them. Ọ bụrụ na ị accept onye ọbụla na-edivide gị chi gị iche, onye ụwa gị iche, ị marụ na ọ ga-eme gị ị na-spend more. Onye a nwere ike isi gị feed chi gị, ifeedicha chi ọsị feed onye ụwa gị. No, mana I can tell you, chi gị na onye ụwa gị na-alụkọ ọrụ ọnụ as one unified force. Maka na ị mee separate chi gị na onye ụwa gị. Chi gị na onye ụwa gị abụ that force anwa ya na onye ụwa gị anwa nọkọrọ ọnụ. Adọkwa the same force anwa sokwa gị nwa n'ụwa nke nọ kịta. So don't try to divide it. And ọ bụrụ na ị chọwa ka ị divide ya, ị ga-adị more confused. Ọ ya ka anyị wee chọ ka nkọwala gị na chi onye ụwa gị kpọkọọ ya ọnụ, ịkpọ na chi iche kpọọ onye ụwa iche. No, chi onye ụwa mmadụ is one unified force. And chi onye ụwa mmadụ abụ that force that is behind you. So ịkpọ chi gị, ịkpọ onye ụwa gị, ịkpọgo chi gị, ịkpọ chi gị, ịkpọgo onye ụwa gị. Ha niile, all of them, all these forces are embedded in you. So all gụnwa bụ the representative of your chi, the unseen being that is your chi. So
You don't divide them. Maka na Igbo bike, once you unite ha chukwa ha, that force that is behind you, behind your existence, will always stand by you and help you to achieve greatness here on earth. Thank you. Thank you very much, sir, for answering this question. Okay. Number 4 in our list. Doing Amosu work, is it a constant work or is it something we can just do once in a while, then stop? Okay. First of all, for you to understand this, you must know and understand the modus operandi of the witchcraft. Gịnị bụ amoosu? Amoosu is just negative thought, negative wish sent by fellow human in order to bring you down. That negative intention, evil plan against you, that is amoosu. So for you to be successful here on earth, you must understand that once you are here on earth, that everybody will not like you. Some people can be jealous of you because of nka or nkozo. That equal negative intention, negative thought sent out to you is witchcraft attack. When they send that negative aura, negative vibration against you, then how you dispose yourself spiritual will determine whether those negative thoughts sent against you, whether it will penetrate you. So as long as you are here on earth, believe in me, everybody will not like you. Some people will be there to which hurt you. Those people that are there to which hurt you, how am I going to ka anyị wegara akụkọ Jizọs na Baịbụl, a gwara anyị na o mere mma. Ị na-ajụzi ọkwa ndị same people a gwara anyị na ofe idiri ha bụkwa ndị asịrị ha kere onye ụnụ chọrọ ka ha hapụrụ ụnụ, ọ Barnabas wedịrị ka ọ nwanne ụnụ nwoke a ụgwọ ezu ụnụ. Ndị same people ha na-erikwa nri ọ na-enye ha bụkwa ndị sịrị leave Barnabas ọ na gbuo onye ha kpọrọ eze ha. Ịghọtara ya? So if you're a human being, as long as you're here on earth, mmadụ niile will not like you. So ọrụ ndị amoosu abụrụ ihe a na-alụ once in life. Ọrụ ndị amoosu ihe ọ pụtara bụ na those their negative vibrations against you ka a taghịrị down. And that does not stop na they nwekwara ike within some months more enmity will still grow up. So ihe na-ekwu m na ọrụ amoosu bụ ihe a na-alụ from time to time. Unless mgbe iwuzi onye kụrụ arụsị na-achụ ndị amoosu mbamba, ị malụzie na remain go under the protection of that entity, that particular arụsị na-achụ ndị amoosu. Onye abụ n'ime arụsị ọrụ ndị amoosu for life. Like my humble self, the last time m lụrụ ọrụ ndị amoosu was way back 2018. Yes, he did. I remember all of that was once needed in Naroya, but an amon and the month. Man, over na a don't know more natural damus. You can alone all damus from time to time, at least twice in a year or 3 times in a year. No, only no analysis natural damus. Thank you. Thank you very much, sir. Thank you. Really learning a lot of things in this program. Thank you so much. Thank you. Number 5 on our list. How constant can someone feel this chi? Yes. As an Ochibuzo, show you again, mother. You need the radar communicate. Then feel the chi very often. Yes. I was wondering where if you did chi like 2 times, once in 2 months, or once in 3 months. Before they make once in 4 months. But if you ask me, on Chetaka, I may feel the children one every month. Makani ihe na-esi na nke onye akarịa. Maka na more on the feed beer, more on a little more often. So every month, I will take a percentage of my monthly earning
na every month na mme eme gịnị na mme esi na ya wee eme gịnị chukwachi m ma mee saraka. So if you can afford it every month, please do. If you cannot afford it, maybe once in 2 months. Thank you. Thank you very much, sir. Thank Sir, you. ọ nwekwara ajụjụ m chọrọ ịjụ. Okay. Ọwụ mmadụ niile nwere agwụ ka ọwụ na ọ nwere ndị a ga-asị nọ ndị a kwesịrị inwe agwụ, ndị nke kwesịrị inwe agwụ. Daalụ maka ya bụ ajụjụ. Nke bụ eziokwu bụ na in the right concept of agwụ, gịnị bụ agwụ? Agwụ bụ spirit, mmụọ nọ behind every man's talent. Na ancient book, or say, the gift of a man make it a way for him. All your gift will help you to shine. You will see some people that have already made it in life. It's just with talent, unique talent, unique. So that force I want know that behind that talent. All that spirit and about. So mana and match what the only one on nwere uniqueness. Ihe o mewu o ji ka ndị ọzọ. Mana n'ime na mmadụ niile na ọ bụrụ na onye ọbụla nwere agwụ mmadụ niile anọrọ on equal note. Enwere ndị agwụ ha karịrị agwụ ibe ha. Maka na enwere ụdị agwụ dị iche iche. Ekere ọlụ eke. Ọ bụrụ ụdị agwụ enyere onye a. Ọ bụrụ ụdị agwụ a ka enyekwara onye a. Enyere onye ọbụla agwụ nke ụdị dị iche iche. So ihe na-achịkọwara gị bụ na onye ọbụla nwere agwụ, mana enwere agwụ nwere level by level. Spend ya na ụdị ọgwụkwọ akpọrọ onye ọbụla n'ụdị nke ya. Daalụ. Okay, thank you very much, sir. So, what is spiritual exercise? Can you still tell us more important for spiritual exercise? Okay, thank you for that wonderful question. Spiritual exercise bụ time, special time mmadụ ọbụla na-ewepụta maka ịtụgharị uche, wee kpaa nkata, wee chigharị uche ya na ụmụ mmụọ niile nyere eso bụ ndị otu ya maka ọdịmma nke ọnụ na ọ nọ n'ụwa. Nke bụ eziokwu bụ na o nwere kọmpani ọbụla na-eme ọfụma ada na-enwe ihe a na-akpọ board meeting. Board meeting bụ time esetere aside. Company ụfọdụ na-ezikọta maybe once in a week or maybe once in a month. Wee tụọ alụ, wee gbakọ, wee wepụ, wee chekie ihe ha na-eme na-amịtara ha mkpụrụ maka ọdịmma company ha. Chekie ihe ndị ọzọ a na-eme nke a na-amịta mkpụrụ ha needed work on. So ọnya ka eji enwe board meeting. Oge mmadụ ji eri exam, ihe policies the company na-eme mmadụ ọ na-abara ha uru mana anachighị ha azụ. So etu a ka ọ dị na ihe gbasara ihe a na-ekwu maka ya. Spiritual exercise bụ oge mmadụ kwesịrị iwepụta, oge mmadụ ga-eji wee banye n'ime onwe ya. Face ya east. Ihe ị ga-eji face east bụ na east wụ the fountain of grace, ebe ike si abịa. Ọwụwa anyanwụ, maka na anyanwụ wụ the energizer. Ife ya east, ya nwee particular time gị na ụmụ mmụọ ji enwe meeting. Ya nwee particular time oge iji abịa for reflection, oge iji abịa for meditation, oge iji abịa for silent moment. It can be silent time, hour, can be minutes, whatever. But let it be a time set aside. Oge eji abụ ịnọgide iwezuga onwe gị from noisy environment of this world. Then nọrọ quiet environment. Detach ya the burden, the garbages ya carrying over as loads. Then wee meditate ya maka onye bụ na ihe ị ga-eme ka ị wee nwee ike achieve your great potentials, ka ị wee nwee ike regret the ude na ndụ. Maka ndị kwuru okwu sị, he who does not plan is planning to fail. So if you don't have time for your spiritual exercise, my dear, you are planning to fail because you are not planning anything. So ọ ga-enwerịrị time gị na ụmụ mmụọ ji anọ, ejuo onwe gị ihe ị na-eme ebe ị nọ kịta
ọ ihe eji maka ya wee kee gị n'ụwa, ihe ị na-eme ọ ihe a ka ogiri ya emegido wee rie nwafọ, ụkwụ akadama ga-ejide ugwu Awụsa. I wee jụọ onwe gị sị na ọ ihe a ị na-eme maka na onye chọrọ enyi ya. Yes, yeah, go and read Matthew 7:7 or say, yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere gị. So you must take the lead. So oge mmadụ ji reflect, enwe meditation, eme restitution, mmadụ ji eme reparation, mara ebe ya si mejọ, mara ebe ọ ga-esi wee chigha azụ, maka na onye amara ebe mmiri si bido mabụ ya ama amanata ebe ọ nọsi. So ihe na-achọ ịgwa gị onye ọma na-ege ntị, ọ ga-enwerịrị time iji enwe ike reflect n'ime mmụọ, mara ebe ị na-emeta ọfụma, wee ebe ka ụmụ mmụọ si ado ha biko ha nyere gị aka ka ị nwee ike achieve greatness. Oge a ka eji ebunye gị uche. In fact, ọ bụrụ na ị na-eme spiritual exercise, forget it, you can never succeed. All the messages I've been getting ma ọ bụ ihe ndị na-eme na temple today bụ uche ụmụ mmụọ bunyere m during spiritual exercise. So all spiritual exercise ya bụ oge mmadụ ji akwụnye onwe ya n'ọkụ. Ọ bụrụ na ị kwụnyere onwe n'ọkụ, ka ị ga-esi wee chaji. Ọ bụrụ na ị chajiri ịma ọ na itiri eti na ike adịrọ, you must remain connected with the power source. So na oge mmadụ spiritual exercise abụ oge mmadụ na-abịa kpọọ ụmụ mmụọ si ya na-ebịa ka gị na ha nọrọ ya. I wee yọọ tuo ha afọ, ịtụcha ha afọ, yọọ ha ihe ị chọrọ ka ha meere gị, kwezie ha nkwa ihe ị ga-emere ha ma ọ bụrụ na ha mere gị ihe ị chọrọ. Imechazie ige ntị wee sị ha biko ha mee gịnị, ha bunye gị uche, ha gwa gị ihe ha chọrọ ka ị mee. Oge mmadụ ji receive power wee necha isi onwe ka o wee kwụrụ ka nwoke si akwụ. So spiritual exercise is very important. Ije na my YouTube channel, ị ga-afụ ebe m kụziri ihe etu mmadụ ga-esi wee na-eme spiritual exercise ya for 21 days. I can tell you, if you start doing it, it work like magic. Thank you. Okay, thank you very much for letting us know, sir. And is it advisable for somebody to be reading spiritual? Is it advisable for somebody to be reading spiritual and magical book at the same time? Yes, I thank you for that question. Nke bụ eziokwu na yes, reading spiritual books is very encouraging. Reading spiritual books, spiritual writings, listening to spiritual messages, it will help you to awaken the spiritual you. So it's recommendable that you should be reading spiritual books. Example, I would recommend Nkomi, Holy Nkomi, by African Traditional Religion, no coordinator. I got that book, he reflect more, and the other spiritual books. So reading spiritual books or listening to spiritual messages like this one you are hearing today, it will help you to reawaken the real you. But going to read mystical books, called mystical books or magical books, my dear, I will advise you not to do so. And when so many mystical books, they matter nago. About can be the boy for her. But the end, I check while again now. Anything open in our usual magical thing. The matter na Maloko Malo na in our chalk right poor by force. And by so doing, in our chalk right poor by force, you are not well grounded. Because now, I want to draw well grounded. If you could Ukurugi Kuruma, it would draw well rooted. The way of spirit, Aburifana, Watananya, and a jump process. No. Aburi here, on the staircase. Once you want to climb your staircase and you don't want to be injured, take it a step at a time, one after another, one after another. Believe in me, gradually, you are ascending. Before you know it, you see yourself at the upstairs where you are climbing. If you can only take it step after step. But once you want to jump step, that is taking 2 or more steps, jump it, my dear, it will look as if you are climbing fast.
But I can tell you, you are exposing yourself to danger. You can fall. You can be injured. Ma ọ bụrụ na ị wepụrụ aka n'ịgụ those magical books that is not meant for you at your level, because you are exposing your weakness. You are not matured according to where you want to be. And because of that, you are exposing yourself and you can be harmed. So what I can tell you is that ordinary spirituality is not quick action. You take it gradually, you are maturing. Gradually, you are maturing. That is why if you are a student, you start from kindergarten, nursery school, taking it to primary 1, primary 2, up to come to secondary school and to Mahadu. That is life, what life is all about. You take it gradual. That is the only way you can be able to grasp everything and all the experiences you need for you to move to the next level. Thank you. Thank you very much, sir. Thank you. Number 9 on our list. Is it an abomination for somebody to be having sex with his bloodline? Because some people take it as nothing. Thank you for that question. The truth of the matter in Igbo spirituality is an abominable act for you to have carnal knowledge of your bloodline. In fact, you are in ordinary Igbo, you are only permitted to get married to someone from your mother's side or from your father's side or someone else. Any living being that can trace to Guinea as we have one. Other are not traceable. Forget it. Yes, and when you get trace here, na new negi. A trace here, man, who don't want direct link over the 5th generation. That is the only time you are permitted to do this. Mana itu ara ya ndoke rabona asking na ndike nda amanoko. Desist from it. Do you know? Let me give you another example. You ji mandike na ha ga anoko. N'obodo unu, yes, that clan unu. Ndị anwa unu na ha na-efe ofe alụsị. Ndị ọbụla clan ọbụla abịa na village enwe clans. Ụmụnna. That ụmụnna ahụ asịrị gị ụmụnna unless na unu nwere ezemewi ma ọ unu nwere edo. Ọ bụrụ na ndị a niile ụlọ na ha bụ ofu ụmụnna, ịma na onwe onye n'ime ha bụ okenye na ọ na-ejefe alụsị ụmụnna ụnụ, olukwa gị nwa bụrụkwa okenye jefee ya. Ndị a niile wụ ya clan unu niile nwere ofu alụsị, and unu niile nwere ofu alụsị means not unu niile nwanne. Ọnya ka ofu alụsị a ji wee chịkọ unu niile. So onye ọ na gị na ya nọ under the same clan like that, unu ama anụ ijekwa ụgwọ ndị okenye asị mba na gị na onye ama anụkọ maka na ụnụ nwanne. Enwere ike agụba nna agụta ebe unu si wee bridge. Therefore all your bloodline disease here from immediate, whether may body your nephew, may body your niece, may body ihe ọbụla ihe ọsọ gị kpọọ ya is your bloodline. Forget etu ndị oyibo si wee kewe ya, ihe agbara ya nwanne gị na onye dịtụ a nwanne. Ụdị ihe dịtụ a bụ a na abominable act na-eweta nsogbu, na-eweta mpịawa azụ. Daalụ. Thank you very much, sir. Yeah. The last on our list here. What must someone that has committed such abominable act do? Yes, for that question. Nke bụ eziokwu, ọ bụrụ na ị na-ege m ntị, onye ọma na-ege ntị, ịbụ nwoke ma ọ bụ na ịbụ nwaanyị, ịbụ onye mma ma ọ bụ na ịbụ onye mpa, mana itinye gị aka n'ụdị omume dị etu a, sị na ijekwa ikwu gị ma ọ bụ ibe gị gị na ya wee nwee mmekọ nwoke na nwaanyị, ana m achọ ịgwa gị na ọnọdụ a ihe ime ka ga na-apịa ọdụ n'ala. Ọ bụrụ na ị chọrọ maka ọdịmma gị na ọdịmma ikwu na ibe gị na ọdịmma ya lineage, ma asịkọwa na ị ga-eje kpụọ alụ. Ya ga-eje chọọ ndị na-akpụ alụ bụ ọ ga-abụ ndị owu descendant of Owu. Yes, enwere ọtụtụ obodo na-akpụ alụ, ọ bụrụ ọsọ Nri. Yes, mana ndị ọbụla na-akpụ alụ bụ ndị nwere link with Nri. Yes, ịma na ekwu Nri, ụfọdụ eche na just present agụ ukwu Nri.
nri as a town. Ọ bụrụ na ijewe na nri as a town, ya afụ na very small town bi na hills and valley, ha dị very small. Mana enwelu ịchọzi ikwu laja nri, enwere ọda obodo da ọrụ ọbụrụ ka nje gbadiwe like Enugu ukwu ha ọbụrụ ka nje gosiwe ya. Then enwekwaziri other pockets of ndị nri gbasara n'obodo dị iche iche n'ala Igbo. Ka o si wee mee bụ na onwelu like anyị nwa, onwelu ndị bụ na na-enwelu nnukwu nna bụ na nọọ nri ka ọ bụ, mana o jee n'obodo dị aṅaa bịa na-akpụ alụ like ọ bụ na be anyị, ọ bịa na oraifite wee setụlụọ na-eje akpụ alụ n'Ọkịja ihe ala ụmụ obodo agbara okirikiri, ọkpụchakwa alụ n'ụtụ na ọma na-aja akpụcha alụ wee nakwa nri the same time. Ịmarụ etu esi nwe mgbe gboo, a na-agbara kasa ozisaidizie ka enwezie kamp ebe ọ na-ezu ike. Ọ bụrụ na be anyị, ihe a na-agba anyị mgbe gburugburu bụ ebe ezumike nri. Ọnya ka emechazi wee kpọzie na modern mgbanwezie asụ wee kpọwazie anyị ebe ezumere, mana ebe ndị nri na-ezu ike na ebe ezumike nri. Tụ aka ọ dị mgbe gburugburu, ịghọtara ya. Emezie ebe a setụlụ ebe a nọzie ka kampụ, ebe ọ na-abụzi agbanata ebe abụọ ala ha nọ n'ebe a nọchi afọ very long time. Ụfọdụ anachi ebe ha, ụfọdụ abịaba before you know it, some of them were now resettled here. You understand? Etu o si dị na be anyị ka o si dịkwa n'ọtụtụ obodo dị iche iche ebe ihe nwetasị pockets of ndị bụkwa ndị descendant of ọha na-akpụ alụ. Ịghọtara ya? Nke a bụ ofu. Nke abụọ bụ na onye nri bụ na o kwubi ya n'okwu si na ihe abụ alụ mee ihe o kwesịrị ime, mee the necessary rituals kwuo na alụ detọ alụ abanishi maka na ekele ọlụ eke ọgwụ Chukwu okike nyere ha n'aka. Enwekwara ụfọdụ ọrụ dị iche iche ndị agbụrụ dị iche iche na-alụ n'ala Igbo. Enwere nke ndị bụ ndị nri na-alụ, nwee nke bụ nke ndị Arochukwu na-alụ. Ịghọtara ya? So ndị ọbụla ekere ọlụ eke ihe ndị na-alụ. So mana ihe chọrọ iweta ebe a bụ na ọ bụrụ na kọmiti ga-alụ ihe a bụrụ ihe ị na-anọkọta si ka wishie ya wee. Ọ bụrụ ihe ị anọkọta wishie ya wee, ị ga-eforori natural process of cleansing, ịgba mkpe. Ị ga-efororiri ya ihe natural process ị na-efolo bụ ka e wee dọọ gị aka na ntị na ọ dịrọ mfecha. Ọ bụrụ na kọmiti alụ ijekwu fada si fada n'imere, ọ bụrụ fada ka imejọrọ ihe imejọrọ ụwa aja n'Igbo maka ihe ọ na-aja na ndị nwere ikike ya ekwubi okwu wee yue plead on your behalf. Ikwekwa nkwa na ụdị ihe na-eto ama emezi ọzọ onwe tide ọfọ wee kpọọ ndị elu na ndị ala ka ha bịa witness na nkwekọrịta ọfụ a ka o wee dị ile. So ọ bụrụ ya, if not you are just deceiving yourself. So ihe m na-achịkọwa bụ nke mbugoro mbụ na mbụ ị ghaghị ime bụ you must call a spade a spade. You must recognize, oh, this thing I did many years ago. So this is evil. Yes, start in the own way, but you know, so ihe a bụ ihe ọjọọ. I'm sorry. Ikwezie nkwa na ọzọ ama emezi, nya ma bụ ihe kagoro mkpa. Ihe ka mkpa bụ na ị ga-ekwerịrị nkwa aja na nkwa na bido taa na ime etinyezi aka na ụdị ihe dị etu a. Then nke ọzọzi iwejezie kpụọ alụ nke ị mere eme. Ọ bụrụ in exchange of confession. Confession bụ nke ọzọ ihe ndị ụka ji aghọrị onwe ha, mana nke a bụ na ihe ọjọọ ị mere wee megide ana. So ị ga-esi kiriri forgiveness n'ihu ana wee sị sorry, make up and kwezie nkwa na ime eme ọzọ. Ọtụrụ ka confession ị ga-eji every Friday ka ị wee nata oriri ụbọchị ụka maka na enwe kọrịsta ije na afana emego m njọ mere eto a si nke anyị meta nke ọsọ ube nna nọ n'igwe kere mmadụ ugboro 10 je mmadụ masị bụrụ na kwebeta kwa aka ịkpụ onye ọzọ abanye. Ọ bụrụ na ya just deceive yourself. Next Friday bịachikwa imesi ada confession Sunday ịnata oriri n'ụtụtụ n'oge ihe dịkwa bie ndụ na njọ. Friday ọzọkwa ibiwekwa ndụ weekend ka ịbịakwa again. Who is deceiving who? Nke aja na-abụrụ na nke aja anaghị abụrụ ihe gị nwa na onwe gị kpebiri n'onwe gị na ihe a
ndị mmadụ go nọ ihe ọjọọ n'ime emesi ọzọ then you represent onwe gị represent onwe gị onye na-alụkwe ya akwụkwọ n'ihu ada na tata na ya na-plead on your behalf na tata alụsara ọrụ a n'ikwego nkwa na ya akụwagoro n'ikwetago na ime emezi ihe ndị ọzọ ofe otu dị ọfọ karịa etu a ka ọ dị the process. Daalụ. Okay, thank you very much, sir, for answering all our questions. Ogbuefi, before we go, is there anything you'd like to tell your viewers all over the world? Viewers all over the world, I Ogbuefi Eze-Ana Ugochitubelu, I want to thank you all. And mere ụtakwalụ ndị friends ya ndị na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba na anya bụ aja ha na-aga n'iru aja mbunye na aja ịpụta ihe aja esigoro na ebunye ọtụtụ ndị mmadụ elu gị nwa na-ege ntị nwekwara ike iso na anya bụ aja ebe ọ bụla ị nọ all over the world. Distance abụrụ ebere ya iso na anya bụ aja bụ forward ya 3 prayer requests pay donation token to the account number then we can add ya gị ịchatizie m na WhatsApp nọmba ihe dị wee nweta mbụ 0813 8243 871. I repeat 0813 8243 871. Isend ya message na WhatsApp a amalụ na ịchọrọ iso na ya bụ aja maọbụ na ịchọ ka agbara gị afa miri emi. Daalụ. Nke ọzọ chọchiri ịgwazi ụnụ bụ echefukwala na Disemba 1 bụ ụbọchị anyị ji eme Love Feast celebration nke ndị Friends of the Temple under alụsị na-eweta ihe ọma otu Igbanijele bụrụkwazie my birthday annual feast ka ọwụ every 1st December is birthday and Love Feast na temple ka ị na-anụ olu ma ebe ọnwụnye nọ wee na-anụ olu ma ya invited ebe ụbọchị anwa ihe ị ga-eri ma ihe ị ga-aṅụ the very plenty gị na-abịakwa kwazie ndị ya dị ụnụ gị na ndị enyi gị soro bịa n'ụbọchị anwa ka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie ndị niile bụ n'obi ịbịa na ya bụ mmemme maka na ngọzi Chukwu ga-awụsa ndị mmadụ n'ebe o buru ibu n'ụbọchị anwa. Nke ọzọzie bụ ka ị na-anụ olu m na-emetụ aka na share button na-eke agwa ndị mmadụ gbasara Eziokwu TV asị nka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie gị mgbe ị na-eme nka na-agụkwazi ụfọdụ n'isi ndị Friends of the Temple and Children of the Temple ndị niile ihe anyị na-eme na-amasị asị nka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie ụnụ. Onye ọbụla mmadụ ọbụla sịrị na ihe ọma a ga-emere ụnụ asị m ihe na-eme ajọ mmadụ mee onye ahụ. Mmụọ ọbụla sịrị na ihe ọma ya emere ụnụ asị m ihe na-eme ajọ mmụọ mee mmụọ ahụ. Asị na ụnụ ga-ejere obodo ụnụ ga-anara obodo na akakaka ya mụnụ na jijiji anya mụnụ na-eto ansigo ka ọ ga-esi mee n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. Daalụkwanụ. Viewers all over the world, we have come to an end of today's question and answer edition. In case you have any question concerning today's teaching, you can kindly send him a DM or you can as well send the message across to the number on your screen. Thank you. Please don't forget to subscribe, like, share, and also touch the notification box. Thank you. Daalụ. Thank you. And then my social media, YouTube. On my personal WhatsApp number. If you have personal message, WhatsApp message only 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Yeah, guys.